104.3 FM keki meadem sure na ịdị mma na ịdị oyi na arụzugo oke na gị na ezinụlọ gị na ọfụma nụ na-eme ọfụma otu o kwesị isi wee dị bikos na ọnya ka anyị na-ekpere Chukwu anya ka anyị na-ayọ nnọọ Olisakịrị n'ime ka o mee ebere ka ọ bụrụ nnọọ na arụzuru anyị oke ịghọtago so otu ọbụla o si na adị adịm sure na ịdị mma. Alright, so abịago m na votes n'Odenigbo ebe anyị na-awụsa arụ akpa nkata ka ụmụ nwanne na-asị gị na adị m sure na ịdị oyi na ịdị ọfụma, and this is an opportunity ịgwa gị that na nọ live on Vote FM, Vote Odenigbo na YouTube channel anyị mmadụ ka o si adị n'ijos ije press aka ebe ahụ na-acha dị round yatago ya afụ red button iru ebe ahụ klik ya ịbanye straight to our life. Isonyela anyị n'ife anyị na-eme na studio n'ụbọchị nke taa, so ebe ọbụla ị nọ make sure na ị join anyị live kịta, ọ dị oke mkpa. Alright, so agwa m nso na ife nji maka ya wee bịa taa bụ ihe gbasatara anyị because ihe just na gbasatara anyị bụ na ọ bụ na ọ dị eme gị ọ na-eme nwanne gị ọ bụ na ọ dị eme nwanne gị ọ na-eme in fact somehow ị na-agabiga through this somehow and o metụghị mana ka esi wee hụ o metụghọ imi o metụ ọnụ. So ihe nji maka ya wee na-ekwu ihe a bụ na so today yesterday rather mmadụ kpọọ m na phone na-asị m Aunty Chinazụ n'oge program ebe anyị na-ekwu maka ịmago ụmụ agbọghọbịa n'ife dị na nwoke na akpọsala eleghọ na ele na maka na akpọsa wee sị na Chinazụ mụ na-ekene mụ chekigodo okwu a tụlee ya ka mmalụ ka ọ ya adị. wee sị ya gaa n'iru wee sị na oke dat na ọ na-arụ ọrụ dịka nsi wee marụ na ọ na-arụ ọrụ sị ya yes. wee sị m oke n'otu o si arụ ọrụ kịta na etinyere ọrụ ya salary adịghị salary to her salary na the last time madam ya adịghị ya salary bụ last year, and since last year ahụ na ọfụbeghị any other thing and na mma na ọ bụrụ otu ọ dị last year ka ọ dị kịta nsị ya so Aunty Chinazụ kedu ihe mezili onye etinyere salary na salary ya ga-eji wee bịazie landlord ya tinyere ya ego n'ego ụlọ otu ọ na-akwụ 250 tekwara ya 100,000 wuru 350 then salary ebe o si emefuta ego akwụ ụgwọ etinyere ọla ya salary ebe ahụ ka o si wee dị m ka nwoke kpọọ mmadụ onye dị otu a na phone na ọ bụ na onye enweghị enyemaka onye enweghị onye na-ehelp ya anything mụ ka ezi ihe mere mmadụ ga-eji wee kpee ya na phone si ya nne bịa ka mụ na gị lahụ for 20,000 ma ọ 30,000 kedu ihe nji wee chee na onye ahụ ama nga nsị ọsị kedu ihe melu nji wee chee na onye ahụ na 20,000 ama ọ 30,000 n'efu na o nwere ndị na-eje as low as 10,000 mụ kedu ihe mme nji wee chee na onye ahụ ama njeje nata nwoke ahụ ego ahụ mee ihe ọ chọrọ ka o meele si na this life na o nwekwa ka ọ dị because na nya nwanne ahụ na pass through that thing na ọ bụrụ na o save away the money na ọ man save it, but na mmazi alụ that na o save away the money na o nwere a lot of things the thing ga-egbochi ile a lot of things ọ ga-eji na-aya onwe ya ọ bụrụkwa na o nwere ofu ihe ma ọ bụ ọ sị m a lot of things. Now wee sị ka m gbara eli a lot of things and aghọtara m na ọ bụ nwaanyị ị na-akwụ rent, ị na-eje ọrụ Sunday jee church, then aside sọlụ enwere na ebe nwa agbọghọbịa ga-eje na one or two places, then enwekwa ebe side hustle dị ma ebe asịsị bịagodo first ka akpọgodo okwu afa na emechaa ka ama na ego ya apụta ọkwa na ego na akpa gị ka ị ga-esi wepụta ego sim then na enwe toiletries. Ihe nji na-ekwu this thing bụ na ọ na-make sense to us because amarọ m how many people ọ na-make sense to me
that na ndị landlord ama, and most of them na-akpọ these girls na phone bụ landlords ka ha ma, and ha ma na these people dị desperate. Onye ọbụla nugo nwanyị nwee ego ịchụ nwanyị n'ilo, some of them bụ landlords. O nwee ebe ha na-anata ego ụlọ, and ha emechego increase rent, knowing fully well that na this country anyị nọ na ya kịta na onwe ha, ọ na-afịarị ịfụ a good paying job, then ọ na-afịarị ịfụ a good boss ga-ereziri gị your salary according to otu o kwesịrị ịdị, because normally ọ bụ na ị gago school nwee degree, then ọ bụ na ị ga-use service, ego gị kwesịrị ịgbagote. Ịma na ineche certificate gị anya nne ife iji anya ịma that na ihe a na-akwụ gị awa ọtụ here, you know. So ebe na Nigeria ka ị ga-afụ onye ga-akwụ gị ụgwọ according to your certificate. These days ịkwụ dị ụgwọ according to your skill na-afịa arụ. These days ịkwụ ụgwọ according to your skill na-afịa arụ. Ọfọzịkwa, so mgbe anyị na-ekwu akpọsara akpọsa elelele, these men ma ifefa na-eme, some of them dị arụrụ anị bụ na ha nwa na-achịpụta ụmụ agbọghọbịa okwu n'ilo, ha dị arụrụ anị, ha ma ifefa na-eme. Ha ọgwụ na this economy na ụmụ nwaanyị dị desperate, and ha na-eteki advantage of the vulnerability of ụmụ nwaanyị ndị otu anyị na like ụmụ agbọghọbịa. Adị m ekwe ndị nugodi, a na-ekwu ụmụ agbọghọbịa n'bisọsọ ha, because onye nudi at least kwesịrị na-arụ ọrụ, di gị a na-arụtakwu na augment, ọ bụgodu na aka ọlụ ka ị nwe, ọ bụgodu na your own aka ọlụ ma your own business, ọ na ị na-arụ ọrụ mmadụ. O nwee difference between onye nugodi and onye dị single. Enwere difference between nwoke dị single na nwoke nugo nwanyị. The truth is that unu na-abụ bụrụ a good partner to yourselves, unu ga na-support onwe unu amaghị ebe unu na-eli mperi, unu amaghị ebe unu need support, unu amagolu ka o si afịa ọtụtụ, unu amagolu ka o si wee dị, so unu amagolu ebe unu ga-enyere. But a single girl, inekwa anya ọ bụrụ kwasọbị ọsọ, ụfọdụ n'ime unu ga-asị o nwee parent bụ nke ndị aka ha ruru ihe help ma ime one or two things for nwa ha nwanyị, ka parent nke na-enodo ndị ọzọ 5, ụmụ nwanne ya 5 ndị ọzọ ọtọ. Ọ depend, ọ bụ na onye ahụ bụ ada ma na onye bụ nwa ezi. So today I ga-eneba anya into akpọsa egolu na ka ọ dị kpọsa, ka ọ dị egolu. O nwere ihe dị iche from ka ọ dị kpọsa, ka ọ dị egolu, ya na ihe dị iche from akpọsa egolu. Ịghọta? Alright, so ị ga-esonye nwe m na Vote Odenigbo na YouTube pages anyị, our YouTube page anyị. Ndị niile na-asị m na-ekenechi unu, daalụnụ. Chuks Chinemere m, Chinekwu Mata, daalụ mgbede ọma. So I ga-emepe phone line right now, nke kpọọ m na 0706 048 5853, ma kpọọ m na 0915 570 8347. Ka anyị kwugoro okwu banyelụ ka ọ dị kpọsa, ka ọ dị egolu, ya na akpọsa egolu. Na kwesịrị ịbụ onye Igbo, kwesịrị ịnwa ife dị iche na ihe ndị a na-abụ. Hello. Good evening. Ka ime? Ka kwan? Daalụ sọ. Eze nwata nnọọ, daalụ onye nke m. Daalụ. O shiri ike.
ihe nji ekwu ya bụ na onwe ha onye dị mma ga-adịnata mma ụgwọ ọnwa ahụ ọ na-eri ọ pụtara mana ejikwa eto oge echi were ya wee kwụọ ụgwọ ụlọ ahụ na iburu onwe ya jeresi onye ọbụla maka 10,000 ma 20,000 that is ahịa achị na hapa and onye jọrọ njọ ga-achọkwa njọ onye mara mma ga-ama mma so onwe ya right onye nwaanyị ọbụla nwere iburu onwe ya si na-akpọ ya maka na nkwa ya karịchara o jerebe onwe ya mana ndị ahụ na nwaanyị o rechiri onwe ya ndị ahụ na-ego ya na ndị na-eri ya ebere na-emere m Chukwu gọzie ego. Thank you. Daalụ sọ. Daalụ. Mana ịkpọ gị nwa 20,000 ngwa ka m gwa gị onye a na-akwụ salary like from 3 years back but of course ebe ahụ ọ nọ na-arụ since ka ọ ka na-arụ ruo as of yesterday because this girl gwa m sị that no ihe ọ chọrọ ime because ọ bụrụ na ọ na-anọ na self-con 250,000 landlord ya bịa tinyeli ya 100,000 that comfortably na ọ na-akwụ 250 a nwee ike goworo onwe ya nri goworo onwe ya ịmagon goworo onwe ya ihe basic needs then send nwa ego home mucheke 20,000 mụ na ya nọrọ matụ yestidu nche na obere ihe si m cheke 20,000 by 12 months so ọkwa ya bụ ego one 100 and gịnị okay 140,000 ọkwa ya then ọkwa recover go 100,000 naira tielu landlord na onwere ka ọ ga-esi wee bikata na self-con jebe na single room ihe ka this girl gwa m sị m na ọ dị agbaga na ọ dị ada that she's not reducing na ihe na ọ na-agba bụrụ ọlịkata ọlịtuo na ihe ọ na-agba mbịa ka ọ na-alị na-agbaga elu it doesn't show growth and to me I feel him na she's making sense because amara m ihe ga-emekete mmadụ as nwoke self or as nwanyị ibi na flat ịnọkọtazie afụkwazie gị na self-con o gosi that something is wrong gị nwa na onwe gị mana nothing is wrong but ọ na-egosipụta ndị mmadụ that something is either na-achọ gị n'ọrụ ọ na ọrụ ị na-arụbu abụrụ ọrụ ị na-arụbu or na maybe somehow village people gị nọ after you because ụta ka m na-ese ọsị m ọ bụgodu na ọfụrụ onye nyere ya 20,000 ọkpụrụkpụ by the time in a month o mere 5,000 o nwere mgbe o nwere ndị dị etukwa na-eme calculation ịma na mas na-agba m ya ihe akọ this girl nọ na-akọlụ m yesterday si ma ntinye azụ ka o si dị ya now na uche dị na ihe dịka by next year osizie na self-con banye at least a room and parlor na o gosi that she's progressing si m kedu onye a ga-eblame ọ ndị nwe business ebe ọ na-alụ ka gọọmenti ka landlords si na idea nọkwa ofu okwu ahụ a na-ekwu maka ya because like this na mara ka m ga-esi help ya ma sị abịa biri ibe ma ọ dịrọ possible ka ọ ga-enye ego afụgo m nke m jidete ụfọdụ inye mmadụ ego dị like agwa m ya sị how at least ọ bụ na the woman or the landlady abụrụ landlord nke ọbụla ọ bụ na o tinyere 50,000 okwe na-edi 150,000 naira dị too big now kedu ka mmadụ si wee si from 250 to 350,000 naira for self-con
na ọbụkwa na ị chọrọ rent gị gwụkwa na alụ this year gị mee gịnị gị kwalụ pụwa. Hello. Alright, the secret mom na 0706 048 5853 0706 048 5853. Kpọọ m ka anyị malụ kedu ka a ga-esi wee tinye ọnụ n'okwu a, ọ ka anyị hapụ because ịma na the other day nọ na-asị anọ m against akpọsa ka akpọsa ka ọ dị ka ọ dị kpọsa ka ọ dị ka ọ dị egoro. In this girls matter, akpọsa egolu akpọsa because nyanwụ na onwe ya adịghị eme ụdị ya, but nyanwụ na onwe ya adịgo strategic na o nwere ihe ọ na-apọshu. So akpọsa egolu ka ọ dị kpọsa because hey, this matter ebere that girl mere m today because also na the next thing is either na ọ na-achị back to single room ka ụma nke bụ single room gị na mmadụ ga na-share toilet or find a means, any means necessary make sure no retain this self-con since na nyawa na onwe ya ma moves to the room and parlor ọ na plan bụ ọ nọ na pipeline ọ bụrụ na ọ plan chana ya ọ na plan bụ. Hello. Biko ọ dị very disrespectful na ị ga-akpọ m na phone ebe ị nọ dị very noisy then ị na-asị m madam vote afa m ka afọ ebo maka nke iri baptize m ka nghọta ebe dị afa si abịa. Alright, so 0706 048 5853 my kpọọ m na 0915 570 8347 ka anyị ga-esi feel ka anyị ga-esi this girl ga-esi pụta from this predicament. Ama m na ọbụrụ sọsọ ike asa ọbụrụ dị sọsọ ya na-aga through this predicament, ọbụrụ sọsọ ya na-aga through this thing. Some of us bụ ndị nwe nice landlords etinyebedi ego n'ụlọ. A lot of us including more enwere m a nice good landlord anyway or consider bedi itinye ego n'ụlọ. So abụrụ a lot of people dị privileged even a compound onye dị considerate. Hello. Good evening. Cake ndekwa mma kekwan honorable cake ime ndekwa oyi nnọọ. Uda adekwa chai hey that man in a not 3-bedroom flat, we're going to do it. Not Nigeria. Now I just get him 1 year. Nna ị na-ekwu. You have to tell our parents of your parents to come down from that first one ebe ọ nọ. Na-enye anya tinye oge nụ. When I was a battle, so there was one boy in university. Before the night, he got a one. But there was another senior sister. It's a little age. As a senior sister, the sister, but she's not yet married then. The guy is good guy, but now back to Syria. We don't want to get that lady came, not forever. When I was a battle, I'm not going to make those things when I am. I'm not going to have to knock on the door. Over that way. Didn't happen. Let me come to my house. When I was a battle,
maka 1,000 naira ọ ga-eji ofe ben. Ị na-adị ihe na-ekwu? Ga-ebite ihe ego ebumnobi ya ma o toro m na-abịa m ana agbara na weekend. That was on Saturday. Mmepe moto m. Ọ ya abịa ọza m ntị esokwe m na-abịa m. Inye 1,000 naira. Eme chọrọ ime. Ọ na-adịghị akwụrụ ọsọ n'akụ moto. Ete na n'akụ moto ebe ọ dabata na nnu na-ata akụ moto ka ọ ghara imere ahụ. Iwu moto ọ bụkwa ebe a na-eme m ọsị banye n'ụzọ ndị a na saịdị ebe ndị. So, you have to advise as their friend. They have no doubt because of that problem. Or that they get to somebody, they will need the good. I'm in Nigeria, but they will need the good. Come on, still one out of 100. And I know you never. You have to advise her. What are you putting anywhere? No, you do nowhere, not to be nowhere. They will need the good today. And then you will come on for the money, but it's not your man. Ejekwana je jam ọzọ. Nsị aka na-ekwu na apụtabeghị na nke a bara aba eje jam kwa ọzọ kịta. Daalụ. Oh, biko ọ dị important. Ọ dị important. Aka m eju gị kedu egwu ya like in the spirit of ime ndị mmadụ obiọma kedu egwu ị kara like ka mkponyelụ gị tata at least ka ị dịtụ obere happy. A sị na the music touches the soul of ya. Egwu na-emetụ mkpụrụ obi aka. Enwere reasons why and ndị bụ na ọ na-solve for their problem ma the reason why. 07060485853 wakpọọ m na 09155708347. Hello? Good evening, ma'am. Good evening. Keke ime? Afam Joseph afamba ntichi n'azụ. Nnọọ. Ama m na ịmara afa m. Mba, o wekwa m iwe o. Nwa. Owero m iwe. Ọ na-akọkọ maka onye ajọsọ makwụnyere ego ndị ego rent ya. So ọ na-esizi ole ka ụzọ a ga-esizi survive na ihe dị ụta tegesi na-emetizi up. Ịma ihe eji ego eme these days karịzi ego ejikwa na-eme ya dịkwa ejikwa ka hapụ isi na ọ dị scarce. Onye dị ụta mere ihe ọ ga-eme bụ ọ bụ ịkwapụ agbakwa bad idea ọ bụkwa na omenekwa na onye a na-agbadata because ọ ga-afụkwa ebe ọzọ nwekwara ike ịnakwa ego na mana ịkwafụkwa n'ụlọ adịrọkwa izi kwagakwa ebe ọzọ nidekwara ego tu so o chekikwa ọ mara otu o ji ekpe onwe ya pịma ma ime ego bụ otu ebe chanel ya ka ọ na-aga. O nwere expenses ndị ọzọ na-eme o nwere ike belatata aka na expenses ndị ahụ tinyezie aka na saịdị nke ụlọ ka ọ na-esetụlụ nke ụlọ ahụ kọsị ebe mmadụ nwegoro shelta ga na-ekpuchi ya na ọrụcha ọrụ nke ụbọchị bata nke a kakwa mkpa karịkwa ihe ndị ọzọkwa ihe secondary need onwe ya na-akpọ basic needs. Another one sotu ya bụ nri ọnụ so mana ọ bụrụ nke akwa onwe ndị bụ ego ha niile bụzi akwa ka ejide azụ ma nke fọdụrụ ka eji enyezi landlord ya akwa na nri to depend the priorities ahịa m nọ na-ekwu.
daalụ sọ ka ọ gazielu gị. Daalụ, yes, o kwuru okwu ịchanel ego a from one thing to another thing, but the issue kịta m na-ajụ bụ sometimes ana m like iji onwe m wee tụnyere onye ọzọ. Ka ekwanụ frivolities nwanụ mmadụ nwedịrị ndị ka na-espend on frivolities ya enwe ndị na-espend ego n'ife na-enweghị isi now ya na complain ka this girl. Onwe ndị na-espend ego n'ihe enwere isi ga na complain ka this girl, because ọ bụ na o nwere ihe enweghị isi ị na-espend ego gị nọ on. Wisdom bụ iwepụta aka from those things, tinyezie condition bazie onwe gị otu ị ga-esi enwe ike survive without that, ka wee ya na ịdịgo used to it. But gị nwee ịdị able wepụta aka gị na ya chanel ego gị ebe ọzọ is a good plan. So ajụjụ ma bụrụkwa o nwere ndị ka na-eme gịnị expend ego on ife enweghị isi now na complain, because ọ bụrụ na ị na-eti ego gị n'ife nwere isi ị kwesịghị na complain. Hello. Good evening. Owo Junior, no. Daalụ. No ya ada ego niile ya atụkata ọnụ wee jeje kwapụ na ya bụ place. Hello? Network. Daalụ sọ. Because asịgodo na ka ọ bịa mewe n'ihe nwere ọchị ime wee nweta 20,000 a month by the end of the year. Nyawa feel kwe na ọ kalịa frustration ajọ, and this girl wee ezigbo ya ịma ihe bụ na mmadụ bụ a good girl. Frustration isi chọrọ ịgba this girl ya ọ gbakacha ihe niile ọsọ ha 240 in a year. But ihe believe in somebody seek for advice bụ na o make ibe up her mind. Ọ just chọọ ịma na o nwere mmadụ one na one ga-ekwenyelụ n'ihe ọ na-ekwu. One thing with advice or making up your mind bụ ị na-seek advice, you've not made up your mind. Ị na-achọ ịma na nwere mmadụ one ga-ekwenyelụ n'ihe ị chọọ ime. Mmadụ one kwenyelụ, mmadụ onye jụ. I believe na onye mere o ji kpọọ m ọ bụrụ na o make go up her mind. Kama na anyị mechara the mass. Otu the girls si ekwu ọ dịka ọ dị izi. Si aka ebu na afụ ndị na-enye ndụ 20,000. So in 12 months, you want to go 240, nwee extra 140. So yeah, gbakọcha ya so because if you check ya gwa me say before na consider kwa whether na ọchepụ. Ị ga-akwa na ka ya atụkọtakwa ego. Nye ndị agents ma nye ndị lawyers ma management kiniko. And ebe ị na-eje na nwee ike ha ma self-con ha nwee ike ha ma nkwesịkwụzi nye gị 350 nwana etinyere gị ebe. Obi ka oluche 400 because ọ na-awụ na-afụzi ihe ụnọ na-ada kịta obi nchido obi n'aka. Nya na-emepe onwe ka nsi ga kata fụ one of those agents nwe contact ha full status ha.
ameji intentionally na-emepi agụ ka nsị ka mmadụ na mbọsị ya mmụọ nsọ ga-emetụta ndị aka n'obi reduce ego ụlọ because ọ dị outrageous, ọ dị too much, ọ dị too much. So ịbịa chekicha kịta anụ a ihe niile ị ga-agbagharị ma stress dị n'ịchọgodo ụlọ because another thing bụ location, one thing bụ location, two bụ environment ebe ndị. So ọ dị important then iwe bịa chọzie kwụzie ego iji wee mgbagharị ego iji wee kpọọ kedu afọ iji wee jee ego eji wee jee rent nụ na ị ga-enye ndị management ịgbakọcha ha nche ichekizie mazielu na ọkala gị mma iji ọsụ nọ nyekwa the woman 100,000 nwa na etinyekwu na the rent ka ọ na gị nwe ije gbagharịba bụ ife kaala gị mma. So ọ dị very important na anyị nyere nwanne anyị nwaanyị aka ka ọ na-ege ntị, ọ na-enugwu ọ na-ege ntị because ọ sị m nọ nke ogechala last week ka o ji wee sị na teaching azọ na fa akpọwagokwu na yes na fa akpọwagokwu ya according to ha seke ndị na-akpịa ọsị m ndị village ya o na ndị village ya na-akpọzikwa ya na fasti ya mebe ibe ọ na-emebu before because na ọ bụrụ maka agwara m ya sị ya hapụgodo okwu ịchọba room and parlor one because yes ọ sị m na mgbe ọ bịara Enugu ihe o bido na ya bụ single room as a student ọ gụchaa school nweta ọrụ ọ nọ 1 year plus ebe a move to self-con. So 3 years after school na ihe ọ na-plan bụ o sevute ego mee gị na ọ chọọ a room and parlor before Nigeria wee bịa dagharịa ihe ọ dagharị ana nke ka ndị ọka ọ na-adagharị na-adị etinyekwa elufe ego na salary na ya bụ ife na-ewute ya. Landlord bịakwụzie etinyekwa extra 100,000 naira na ego house rent ebe ka ọ ga-esi then that means na this year godu na ọ ya forget godu isend goduru ndị be ha anything because na nya nwee junior ones. So ka ịma ka anyị ga-esi wee nyelu nwanne anyị ya nwaanyị a aka. Hello, good evening. Good evening. Ka nna anyị na-ekwu agbanwere taksị ndị mmadụ na-akwụ n'anụ ụlọ ị ga-asị ebe ka esi enweta ngwa ego na-edere ewetara m nwa na ebe bi sọsọ mụ na ndị be m ị ga-asị n'osi ebe enweta dị mọni gọọmenti bi ebitie ndị mmadụ na gbagharịa iwere ụlọ 3 places ị ga-akwụ 3 places ga-ekweta na ewetara m n'ebe m bi wetara m n'ọfịs ebe m ji akpata ego ịkọ ha na-abụ ọnụ ị ga-asị ezikwa ihe ọzọ m ga-eme ọ gọọmenti bụ the problem. So ihe dị that your friend ga-eme bụ ya ebelategoro aka na expenditure let her come down. Ọ bụrụ ihu n'ojiri that flat ihe gbadata na one room ma na-eji ego ihe chọọkwa ihe ndị ọzọ gara eme na ọ bụrụ so ụfọdụ ka ọ na mmadụ adara ofu ihe ị na-anụ ihe na-ekwu ọ ga-enyere aka oge ike na-afụ somebody ga-afụ na ọ na-agba mbọ onye ahụ decide onyere aka ọ bụrụ ụmụ nwoke niile na-enye ihe asị weta ihe nwere ihe onwe desịrị ihe pa wee ike ịbịa one day edise ndị olu ya na ya ga-anọ nke a na ya ga-anọ nke a olee esi ma chie ọtụ nọrọ ya maka aja nwa iwe pp na ihe na-enwere isi onwe pp na-abalị ebe mmadụ ọ ga-ewe ka ọ ga-esi wee dị advice ha olee esi ma ọ chọzikwa ibi ihe ọ chọrọ ụfọdụ na-ebi ebe ha ada ewetakwa ego ahụ bikos ndị ahụ na-enye ha bụrụ onye ọbụla ji ya enwere onye nwere mkpa a sị m ka m tinyekwuru na obere okwu daalụ sọ daalụ ewo
O nwere ihe ịchọ ikwu, nwere ike ịkpọchie m azụ ka nnu ihe nwere ike ikwu. Alright, so honorable na-asị m advice enyi m nwaanyị. Nwere advice kakwanụ nke unu na-enye, at least anyị niile ekwetego kịta that na anyị anwụ itinye ịzọnye ụkwụ because he is a path ọchị iteki ụkwụ ka ọ bụ ọdị itinye aka sọsọ ọchị itinye ụkwụ o jiri ụkwụ ga o were ụkwụ gata ụdị ya werezie aka n'ala ego a enye ego si ya pụta and ịma na ụdị ihe a kịta anụ once ịta gị go something ife ịgabakwa na ala ịmago nọ ife a ka iji maka ya aga. So anyị niile ekwekọrịtago from ndị kpọọ m sofa anyị ekwekọrịtago na ya bụ nwaanyị ihe ọjọọ uche na-agwụ ya abụrụ the right thing to do. Ihe uche ya na-agwụ ya abụrụ the right thing to do and the truth bụ na ndị mmadụ na-aga through a lot of things. Ụfọdụ bụ ndị ga-anagidenwu pressure, ụfọdụ bụ ndị ama nnagidenwu pressure, ụfọdụ bụ ndị nwee good friends, ụfọdụ bụ ndị enwero good friends. Inwe ha good friends nke ga-ana so ọ na-adị m inwe good inwe bad friends so that inweta the advice of the two gị na onwe gị bụ adult ma gịnị ma ihe nwere onye amaghị ihe o. Yes, people in their confused state and they seek for advice all the very important, but as an adult you receive the advice nata malụ nke kalụ gị mma. Sometimes I'm not one them tinye onwe gị na the position ọ bụrụ ngwa ka enyere ụdị advice a ka ihe ị ga-eme. Ọ bụrụ gị ka gụọ nyere mmadụ ụdị advice ọ na-enye gị ụdị advice a now ị na-enye mmadụ, how would you feel? Ka ihe esu ewu onye ahụ. So ọ dị important inye onye ahụ ezigbo advice so feel is square that na because the truth is that the easiest way out bụ her own otu ihe obi a na-agwa ya. The easiest way out bụ ihe obi a na-agwa ya. But ọ bụrụ na onye na-agba mbọ na-agbasi mbọ ike ọ ga-ama that na this point na o kwesịrị na-achọ something else. Oge ma ọ bụgodu nọọsụ ọsọ 5,000 ka ọ na-enweta every week or 2,000 ka ọ na-enweta every week nweta 2,000 every week ọla ya bụ ego na 8,000. So gbakọọ ya inweta otu a na-esave ya na-edoke ya ị na-edobe ya ọ ga-apụtara gị something before house rent ga-eme expire. At least ọgụdị na ị na-ayọ mmadụ extra 100,000 ma 150 so onye a biko na-ejikwa m 50,000 na ịchọ ịkwụ ụgwọ ụlọ gị n'ụgwọ ụlọ gị 350 mana iji 250 na ọfọ 100 onye a ga-enyelu gị aka ma ọ bụ na ọ chọkwa anyway ma ọ bụ na ọ chọọ. And at this point ebe a ka m masị this whole akpọn ịmago ụmụ nwaanyị ikwu n'ilo and all that because na a na-achọ end smith ịma na anyị kwuru okwu ya mbọsị a na-ajụ kedu onye a ga-eblame ọ ụmụ nwoke na-ego afịa ka ụmụ nwaanyị na-akpọpụta afịa because this is the story. Ụmụ ihe a na-elid to ụmụ nwaanyị ịnọ n'ilo and because oge nwoke ga-agị because not need this ọ ma nchọ iwepụta that money nye gị just like that. O nwere ndị ị ga-akpachakwu dị sef sị ha biko ha bi ego dị gị ego a na ị ga-enyechi ha anya azụ ha sị gị why would you pay back? Ya kwuchie na ha azụ ha ga-enyenwu gị ego like that on one condition. Ị na-echezi ka ịnụ condition ka a sị gị bịa saa efere ma ọ gị ka ihichere ụlọ ọ na onwero house help gị at least ị na-anụzi ihe na-aga ka nwa ewu. So a lot of that men nọkwa enwe ndị dị generous naturally generous ndị nke a bụ ndị bụ omeọgọ ndị ọzọ Igbo ndụ ndị bụ na ha adịghị eji ntị ahụ ife na-akpa mmadụ ha help gị. So as nwanyị strategize onwe ịdị strategic about ife ị na-eme na ebe ị na-eje dị important ka ị hapụ inwe ndị ala na contact atọ watch but ka ị hapụ inwe ndị ara na contact sorry na na-eyuzu ndị ara but ihe mean by ndị ara abụrụ na ha abụrụ mmadụ but always ọ bụgodị nwere ego ihe enye mmadụ enyela onye a condition hapụ onye a ka ọ because o nwere the kind of ọ bụ na ọmụaba ntị Chinazụ na kpọọ gị si gị biko gị nyegodu m bienu m 100,000 menye gị in 2 months or in 3 months or next week iwesị m na don't worry about the money ma kwụọ ụgwọ in so other way. O nwere ka m ga-esi na respect ahụ m nwe for you ga-anwụgodu ozugbo. Hello Kevin
nke ka ime ka afa gị na ebe isi akpọ m Precious nnọọ ga hmm. Mm. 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 Coffee from that house now reach another place. The money is also here. Agent, you get ha. If you consider the place, if I go to transport, they go in spending. So that is it. That is the bit one I can tell for now. Daalụ sọ daalụ daalụ ada ya another thing one thing bụkwa advice mmadụ ogee ntị ịghọta another thing bụ advice mmadụ ogee ntị and ịnọrọ na mkpa anything mmadụ gwara gị dị positive no matter how low ọ dị enwere some people a ga-asa ha yie akara amakwu na ha amaghị akara but ịmagodo ka wee na ndị a mara ya akara mana asị ha lee akara yie ya tu lee ya for inweta ego ha ga-enechegodo anya sị ọmụ ga na-ele akara by the roadside meanwhile ị nwere mkpa ego ịdịbe serious by the time ife meelụ gị in fact onye nke a bụdị na o nwere ike sef ocheki ọkafụdị ụmụ nwoke nwanne ka ya enyegodi ego o nwere nwaanyị nọ like this o nwere onye na-aja ekpọsara akpọsa ka ị na-ele ele yes o nwere some girls dị like that so kedu onye chọkwudiri inye the offer of oya bịa ka ndị ashia gị ego mana na ife ị ga-eme so ị nọrọ na that situation or ị nọrọ na that point bank ị ga-eji wee ghọta that na you need more hard work you need more hard work mean na you need something ọzọ ị ga na-eme tinyelu n'ihe ị na-eme bụ ka ị nwee ike ego gị nwee ike gbagote ka ị augment ya wee mee ihe ị chọọ ime because otu ọ na-esi wee nee ihe anya na this thing ịgbata this girl n'uche dịgodo wrong because aghọtara m ihe bụ na mmadụ dị frustrated to the point na ihe gbata gị n'uche bụ ile your body for money ị na-elezi nkwenye your body ndị nwanne ị na-elesi your body ịmakwa ndị ka ọ nọ iweta ego nwanne ikwesị iji wee augment ya for house rent wee jee weruzie wee gwọba ọrịa ma ọ bụ na ọya nwanne kwekwara ngwọta and secondly ọkwa na discover ya on time ka ọ hapụ ibu na iji emecha enjoyment today and suffer tomorrow. So it's very important the kind of decisions I need to take in our lives, the kind of friends I nwekwa matters too, and finally the kind of people na-agwa anyị okwu is another thing that's important because when we can your friends are there but they are leading you somewhere ị na-aga a na-eduga ị dị ajụ ajụjụ adị asa gị asa because ị dị ajụ ịbụ an OES member it is no adị na dictionary gị. So it's very important inwe people that surround you ịdị positive ndị na-ege ntị ịdị positive ebe ọ bụla eduga aja jụọ ajụjụ if it doesn't sit well with you ị pụọ ama mgbu ga-egbu
kpatakpata a ga-asị gị na ị bụ John na o nwere ihe ịma na echekwa na ewu guy man. So ọ dị important otu ọ dị today kịta, otu ọ dị this girl na ọmụ m na onwe other people na ngwakwa mmadụ kpọm na phone kịta na-asị that na o nwere onye ọzọ gakwa through this thing. And if from me I will take a good business idea, she bought it. A banker. So ọ dị important ife ọbụla anyị na-eme ka uche anyị dị ya, onye ọbụla anyị decide kwa to follow ka uche anyị dị ya. Ka anyị kpọchara obere egwu nnachieta azụ ka m bidokwa mkpọ m ka m pikwa my calls. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinaza ebe a ka anyị na-akpa nkata ka ụmụ nwanne, atụkọ isi ọnụ, atụkọ alụ, awụsa arụ, welu nna asụsụ anyị wee digest ya n'okwu, dissect ya nnọọ, nwee ike wee wepụta ya asị ife ga-abala anyị uru. Ebe ka anyị na-atụpụsị ọkpụ niile dị n'azụ wee were azụ mere ife. So nna asị unu agaghị ebe ọbụla na-anachieta azụ, mpụtakwa ka anyị bido ebe anyị kwụsị. ọkwa gị na-ebi ụmụ ka mmụọ mesi matụ n'ụjọ nwa m. Aga m agọzi onye nne mụrụ m, gọzie nne m, ochie dike nne m, Chukwu biko gọzie ochie dike mama, nne gọzie ochie dike nne m, Chukwu biko gọzie ochie dike mama, biko gọzie nne m, ochie dike nne m. Hey, ukwu ulobe makwa mama. Ewo, aga m agọzi nne mụrụ m, Chukwu gọzie nne m. Kọba akwa, aga m agọzi nne mụrụ m, biko gọzie nne, ochie dike nne m. Oke dike mama, nna gọzie nne m,
ochie dike nne m. Ochie dike mama, nna gọzie nne m. Ochie dike nne m. Story of my life. Mr. DJ, Mr. DJ, Asamanibo, Mr. DJ, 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 Mr. Asamanibo. Asamanibo. Anachetago mazụ na Volt 104.3 FM keki ime adịshọ mere egwu ndị ahụ enjoy. Cheta na m nọ na Volt Odenigbo na YouTube anyị je na YouTube imepe the search space type of Volt Odenigbo. Of course, okay, send it directly to our channel. Ịpịa ife afọ na-acha red dị na your DP or dị na our DP na-acha red ka ring.
or you do baggy straight to the live from the studio. Just in case of nature joining from the studio through our YouTube channel. Subscribe or engage you come na YouTube. Alright, so yesterday as a Monday winning my questions. Accordingly, a winning question. Send your account details. Yes, I forgot the account details. AGK na finance to send them your account details. And then what they go me and you get something soon from me. And offer a phone but above no send no problem. I'll just go with the two info na soon dalo. Ebe abo talk and do. Ekwa eme ka ebo. Ayade eme anyhow. So time na-emezi kwarapụ cheta n'ụbọchị nke taa wetara sister nwanne anyị nwanyị dị confused. Ọ nọ in a confused state because na ọ chọghị ịgbadazi karịa otu ọ nọ na ndụ ya right now because of a lot of reasons. Mụnwa bụ Aunty Chinazọ ghọta adọghị melu njue achọghị m ịdị biased, achọghị m inye the wrong advice. Onye melu njue duru ya wee bịa na Odenigbo na Volt 104.3 FM na-asị unu na nwanne anyị nwaanyị a bụ onye na-emetụ ọfụma fairly asị onye na-arụ ọrụ oyibo mana ịmago na mmadụ na plan ndị a plan mmadụ na apply na life ya plan. In fact, as it is like this na anọ na flavor adigo sold out for the year. So ọ bụ na by now na book be flavor. In fact, as of February ka m nụrụ akụkọ asị ọ bụ na book be flavor na onwezi anywhere oge fix nye gị in. So onwego ndị dị planned out, onwe ndị plan go out their year otu o kwesịrị ịga and otu ihe o kwesịrị ịbụ as a human being need na plan. Ọ bụrụ na ị chọrọ plan daily, ị plan weekly, ị plan monthly, ọ dị very good, ọ dị very important at least nwee a plan. That plan will get set gị towards your goals as a human being. So when they not plan go their life, plan all their year out. They can one night plan again. But unfortunately, landlord there will be a cosas your brain because no bro ihe ocheze be fena emezi obro ihe oche na okarefo beyond our fuzzy now. So when I see my teaching azo o kalore mma no je sobenu nwoke ebe ọ bụ na ndị landlord now adịghị enwezi sympathy. Ha dey ajụdị gị how far kedu in fact to herself na ekwesịrị inwe a meeting ebe bring up the idea at least ọ bụgodị na ọ add a reasonable amount according to her that na ego tinyere too much for her na ọmara maka ndị ọzọ but not the sure na ọ bụrụ sọsọ ya ga na complain. So not the too much na ebe ọ nọ kịta anụ a na ihe na-agbata ya n'uche na bụ as a big girl ọ bụgodu na at least every month 20k ga na-abagodi ya n'akpa from ije kiniko kukere waka ịmaga ije agwụ na oje dị ije now na ojete something na ojete 20,000 by the time o jere before rent erute na gịnị me na ọ ga-enweta more than ọ kara ọrịa mma otu a because na nyanwụ na onwe ya mansiskwa ebe ọ nọ pụọ gaba na ebe dị less than a self-con and na nyanwụ na onwe ya afọrọkwụdị ego nwanụ o ji akwụzi ụgwọ fọsịkwa ikwu nke extra mụọ na onwe wee na-asị ya na ị ka na-ene anya extra ikwubedi okwu agent na ọsị na ya ka ọ na-ekwu mụọ na onwe bụ antinas wee sị ya ego ahụ ọ ma na ọ chọrọ ije kpakọnata ọnụ kịta wee chọba ụlọ ọzọ na rent ya mee expire. Why not ịkpakọnata ya ọnụ nye the landlord? Ka anyị na-ene Naijiria anya, ka anyị na-ene nnọọ Naijiria ibe na-ene anyị, ka anyị ma na onwe ka o yeshi wee dịchata mma cause dollar na fada mana ịmago ka ndị be anyị dollar ya ada tata next year ka enwee ike ime effect na ọ bụkwa na anyị ga-eme ya effect. So otu osi wee dị nwata nwaanyị a kịta iwe na ọnụma but I'm sure that na o take go everything I kwụ into notice. Mụ ihe mma agwadebe a bụ ọ mara ego ahụ ọ chọrọ ịkpakọnata ọnụ kịta je chọba ụlọ ọzọ na ọ bụkwa because ya nwa na onwe ya dị ekwuri okwu ipark out mana ụfọdụ n'ime anyị si anya park out and all that ichezozie that na a ga-etekwara ya a fresh ego agent na ego lawyer. So why not add ego ọ na-achọta ya ọ na-adị atụ ego ya nye the landlord nye ya the 350 nnọọ
then o jirezie this time chọbakwa ife ọzọ nwee ike inye ego, ọ bụrụ biznes, ọ bụrụ na second job, o nwere ike o jee ọrụ oyibo by the day, ọ bịala hụ ụla, o jee nke abalị. Ịma na a na-arụ ọrụ na club, o nwere a na-eme waitress na club, like enwere lot of ọrụ a na-arụ n'abalị dị genuine. Inwe ka ọ bụrụ ka abụọ ọnyaba sef mụọ na onwe m, onwe mgbe ya bụ tọtụ nsị na mmechala ụlọ Odenigbo njela ahụ ụla 9 o'clock ma 10 mapụta n'ọrụ, nyagodo kabụ nya ya till 4 or 5. Ọkwa na extra anya bụ extra job. Anọkọtakwuru si ọmụ tinyekwuo riders n'ụzọ because na ife a niile bụ ego, ndị logistics, ịghọtago. So ọ dị very important. A lot of us dị lazy, ọrụ adịghị ekwezi anyị ọrụlụ. And meji this girl as a point of contact for every other person na-ege m ntị. Ọ bụ na uche gị kịta bụ na ime nkwụnwụ ụgwọ ụlọ nọ ka ije anụkwụzi m na ebe m na-akwụ na kedu afịa kedu ebe a roundabout dị na gọọmenti a short gokwu ya down, onwebedị ihe ụnụfụ ọkwipụ gọvanọ Peter Mbadios nọ jiri speed ifu speed ọ chọọ iji wee correct ya mistakes anyị niile na dis Enugu. O kwesịrị na shock gị. The governor is somebody ọ ya witete in the morning, obi amapụ gị asụ onye nwe business because one day o nwere ike short your this thing down ka o wee dị mma, ka o wee dị Enugu mma. So ebe ọ na-akwụ mma ụfọdụ unu ndị na-ege m ntị na-aga ebe ahụ a short gị ya down, so ka mmalụzie ka nya bụ afịa ga-esi na-azụzi na. So a lot of things mmadụ nwere ike imenwu ịbụ mmadụ na Nigeria erika. Isikwa na ị chọrọ ịbụ mmadụ na Nigeria, save ego, ị nwere ike ịjakpala onwe gị. Mgbe ijele obodo oyibo, anụ asị na ogori nụta nwaanyị bụ ọmalụ nke karịa mma. Ịghọta. So otu ọbụla o si na dị, ọ nọrọ akụkụ, ọ nọrọ advice mụ na onwe m nọkwuru ya, anyị rukweta anyị ga-edeliberate on it. Ọ bụrụ na ọ chọghị extra job, ọ mere ego ahụ ọchị ichie ndị agent na ndị management ọfụ ya dokowe ya, mmadụ dashi ya ego, ọ dịrị izi kwụsị onye elijuru afọ sef na akwụkwọ ụgwọ extra rent. And o nwere ụdị agụụ na-agụ this period, iliche nne na ụtụ nwere ike irie nri ebe 9 before 12 atakụlụ na-agụ. Ị na-awọnda zakwa emere 3 square meal for a reason. Ị kwesịrị ilie nke ụtụtụ, ilie nke efie, rie nke abalị. But sometimes onwe ife anyị ga-ederive onwe anyị just to achieve something. Oh, my friend na ya na-akpa yezo sị m na one thing with Nigeria bụ that na you will work and work and work, no reward. Kama ị na-ata afụ year in year out. Na onye nwere ndị mmadụ ji aje obodo oyibo, na onye n'obodo oyibo before no matter how bad ọrụ ọ na-arụ n'obodo oyibo, ị ga-afụ before mara ọgbata anị or before mara ọrụ na which is true. But I just hope na one day n'obodo anyị ga-adị mma, dị nnọọ ka anyị si wee chee, dị nnọọ ka o kwesịrị isi wee dị. Dịka otu ọ ya abụ mmadụ bata n'obodo ọma ịgbapụ ama na-agụ onye ahụ. Because this girl na ọ bụ na o nwere ego visa, ọ ya akpọzi mbụ nne na omegogo travel mụ nekwa ahụ. Mana onye ahụ nọ na the level of their problem. Ịma nọ na level mụ na ife na-akpa ata eze na ukpa na-akpa m, ọma ọ dịrọ possible. Ihe na-akpa m bụ ihe nọ na my level. O si nọ na ịma ihe na-akpa gị na-abụrụ na-akpa federal gọọmenti, ọ dịrọ possible. Nwike ihe yeso Nwike bụ FCT minister, ife na-akpị abụrụ ife na-akpa unu. So onye ọbụla nwe na level of their own gịnị mkpa. But the prayer bụ Chineke nna nye anyị the shoulders to carry them, and also ịma when to say no and when to say yes. Ebe a ka m ga-asị unu ka ọ dị echi niile ka ọ bụrụ ụbọchị ọzọ unu ga-anọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ. So ka echi niile bụrụ ụbọchị ahụ unu ga-anọ. Ndị win my cash gift, don't worry, m ga-enweta ya before the end of the weekend. Ịghọtago? And otu ọbụla o si wee dị, mmemme gịnị mma anachetekwa azụ na Volt. Echi niile bụkwa Saturday, cheta na anyị ga-anọ n'ije afịa echi niile. Ntinye ụfọdụ ndị mmadụ na map, mee ka unu malụ ka o si azụ n'afịa. Mgbe arụfọ ọsọ afịa, mee ka ndị mmadụ mara ife fa na-ele, ebe fa na-eli ya na otu ha si eli ya, na-asụ unu ka emesịa. Ndewonu.
Okay, onyinye gift Chime. Good evening. Ọmalịcha nna daalụ sọ Chinekwu mata nwanyị ọma daalụ o daalụ nọ ka emesịa nụ bye bye.